Ọ bụ gịnị mere onye Igbo ji were amen kpọrọ oke ihe? Isiokwu m n'ụbọchị nke taa bụ amen. Anyị ga-eweta amen ka ngwugwu ụgba ka anyị tọọ ya ka anyị mara ihe dị ya n'ime. Ihe ọ na-eme onye Yoruba kpụrụ okwu ọnụ onye Igbo etie amen. Anyị ga-atọ ya atọ ka ngwugwu ụgba ụbọchị nke taa. Ị bụrụ onye Igbo ị na-eti amen. Asị ka ekwuo ka ekwuo ga-eti amen. Asị ka eme okwu nwa bekee. Anyị na-aga ịtọ ya atọ. Amen. Ị bụrụ onye Igbo achọrọ m ka ị mara na amen bụ aha mmadụ. Onye nwe aha wụ onye eze. Ezigbo aha ya wụ Amenhotep. Ndị Igbo chiri eze ahụ echichi eze ọlaedo. Mkpọkpọta Ifeọma, biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Amen. Ihe ahụ na-egbu onye Igbo n'ụghara n'oge dịka ugbu a na ihe isi ike a niile. Fuel ego ole? Ji ego ole? Rice ego ole? Otu cup beans ha afọ a. Mana onye Igbo na-eme ọnụ amen. Ikwu okwu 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 onye vụrụ amen. Eze ọlaedo mgbe ndị Igbo na esi ala Igbo gari ma nka ma ụzụ n'ala Kemet ndị nwe chemistry onye eze chịrị ala ahụ ndị Igbo chiri echi eze ọlaedo ọnya ha chiri ya. Ihe m na-asụ Igbo ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Amen. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ. Biko ị bụrụ onye Igbo achọrọ m ka i buru n'obi na na aha Jizọs dị ụtọ na onye nwa kachasị ọwụ ma mgbe eji ọjị n'aka na-aga ọfọ gbọ ihe na-aka gbasaghị ọjị maka ọ na-anụ asụsụ mba ọdọ. Ejikwela iberibe dịka onye Igbo were amen kpọrọ ihe karịa ise maka na ise ta amen. Ahụbeghị m obodo ụtọ ndị Igbo maka anyị bụ ndị Igbo, anyị bụ ndị gboo. Ebe ọ wụla i shila abịa akụkọ gị nke anyị ga-anọrịrị maka na Igbo eteela. Mana ọ ga-adị mkpa ka onye Igbo mara onwe ya. The greatest knowledge on earth is self knowledge. Ma ị maghị onwe gị, ị maghị ihe. Ojiọfọ kelere Igbo. Igbo.